O nwere ebe m nụrụ na ntị m na eluru rocket n'oge agha 1969 m anụ na ntị na eluru rocket ebe a na ahịhịa epubeghị ebe ahụ ruo taa, na onweghị ihe na-akụ ebe ahụ ruo taa, na onweghị ihe na-eme ebe ahụ. Ma chọrọ ebe ahụ gaa, mana eruru m ebe ahụ, oke dimkpa ma akụkọ obodo ha, maka ịbata obodo jụọ ndị ma akụkọ obodo. Biko, Igbo mụrụ nze mụọ ọzọ, isiokwu m n'ụbọchị nke taa bụ Igbo akwala ọtụtụ akwa. O nwere ọtụtụ ihe na-emela Igbo gburu Igbo akwa. Ndị Igbo ebeela akwa maka agha Biafra, ndị Igbo ebeela akwa maka agha Ekumeku, ndị Igbo ebeela akwa maka agha Obama, ndị Igbo ebeela akwa na Iva Valley. O nwere ọtụtụ ihe na-egbu anyị akwa, mana o nwere akwa ọzọ na-abịata nke anyị nkoga ka m mee ihe onyonyo a n'ụbọchị nke taa bụ nkwọ. Mana tupu anyị gaa n'iru, eji m ọjị n'aka. Taa bụ nkwọ, a sị m na nkwọ ga-akpọtara anyị ife ọma. Ihe a nwoke mmadụ mitiri n'ala n'ala Ameke Abam. Biko, nna anyị ukwu, anyị ga-agọ ọjị ka anyị gaa n'ihu na ihe awa obodo. O nwere ihe ọtụtụ ihe ọma dị n'obodo a, mana tupu anyị agọ ọjị, o nwere ihe kọrọ m maka ebe a. Biko, tupu tụrụ ndị Igbo na ga gwa ha onye ị wụ, gwa ha okwu tupu anyị aga n'iru. Igbo mma mma nụ. Ya gazie. Igbo mma mma nụ. Ya. Ebe a ala Ameke Abam. Ihe m nụrụ n'ala Ameke Abam a, during the war, mgbe ọgụ dị, agbara bọmbụ ya amị, agbara rocket ebe a. Anyị agala ebe mbụ, nke a wee ebe abụọ na rocket ahụ nweghị ihe o metara. Otu ihe anyị ji maa ebe a, ahịhịa adịghị ya, ọ dịghị ahịhịa ọbụla dị ebe a na ọ ebe anyị ala Ameke Abam. Ebe a ka ndị Oti compound n'ala Ameke Abam. Biko, onye wụkwanụ gụwa maka ndị ife na-ele gị mma? Aha m wụ Chief Ọla Daniel Okoro. Mma mma. Ndewo. Mma mma. Ndewo. Mma mma. Ndewo. Mma mma. Ndewo. Biko, ekele eze olu anọ, ekele onye eze olu anọ. Ihe mere. Ebe m si bịakwa na ihe a na-ekwe m mma mma, ọ na-emekwa na ekwe ma mma ya ama mma. Asị m na ọ ga-amara gị la mma. Amị o. Ọ dịghị mfe ịgala obodo hụ ndị ma akụkọ obodo. Biko, ndị Igbo, Igbo mụrụ nze mụọ ọzọ, asị m n'isiokwu m n'ụbọchị nke taa bụ Igbo akwala ọtụtụ akwa. Ọ dị ọtụtụ ihe na-emetụtala Igbo. O nwere ọtụtụ agha alụla n'ala Igbo, ndị Igbo bere akwa. Asị m na ebe anyị nọ taa wee tụọ ebe a tụrụ rocket n'ala Igbo n'oge agha, mana onye okenye m gakwuru ebe a na-eme ka m mara na a tụrụ rocket, mana onweghị onye o gburu n'ala a, maka na obodo a na-eme omenala Igbo. Ekwuole m ya na mbụ, ka m kwuo ya ọzọ. Asị m, ị bụrụ onye Igbo ịlachi hapụ omenala Igbo, chetakwa na agha ka agha na-eru n'ọkwa naanị omenala Igbo ga-ekpuchi onye Igbo n'oge agha, na ọ dịghị ihe Baịbụl ga-emere gị dịka onye Igbo. Biko, bịa nso ka anyị gaa ọfọ. Taa bụ nkwọ, eji m ọjị n'aka na-akpọ Chukwu ye, Chukwu ye, Chukwu ye, Chukwu ye, Chukwu ye kekere ụwa, ọbasi dị elu. Taa bụ nkwọ, asị m ka nkwọ nke taa kpọta ife ọma, na ya kpọpụrụ anyị ụchụ, kpọpụ ekwuru, kpọpụ anyị ukwu, kpọpụ ụbịam. Anyị sị ndụ ndụ, nka nka, ndụ mmiri, ndụ azụ, mmiri atala azụ anwụna. Anyị sị ihe ọma ga-eme n'ala na ọ ala Igbo ka anyị nọ. A sị m ọ kwụrụ ya mara anyị arụ idi anyị ebe ya bere, ugo ya bere. Onye si n'Igbo a ga-adị, ezinụlọ ya ya chie. Ihe anyị bịa ebe ahụ ka ọ dị mma mkpa. Ihe anyị na-ekwu ihe ahụ mkpa ọ ga-adị na onye Igbo ga-achọta chi ahụ kere ya, mee omenala nna ya n'ihe otuto nke ala nna ya, na ọ dịghị otu onye Igbo si abara ala Igbo uru ma o meghị omenala Igbo. A sị m ndị ichie nọ n'ala ụnụ bịa ata ọjị, ndị ichie Ameke Abam, ndị ichie ala Olokoro mụrụ m bịa ata ọjị. Onye akpọrọ ya kpọ ibe, na ọ ga-adịrị Igbo la mma n'aha ndị ichie ọdịnala. Ise. Biko, Igbo mụrụ nze mụọ ọzọ, were ntị onye Igbo l'obi onye Igbo, anaghị akpagide ọjị ụka. Nna anyị ukwu, wụpụrụ ndị ife ọjị, wụpụrụ ndị ichie ọjị. Onye ruru mma mma nụ o. Ya. Onye ruru mma mma nụ o. Ya. Mba chụsi achụsi mma mma nụ o. Ya. Dị m ọjị. Otu afọ. Okoro ugwu. Onye akpọrọ ya kpọ ibe. Ovonukwu nnụta nọchi. O ruru n'ụbọchị taa. Igbo mma mma nụ. Ya. Mma mma nụ. Ya. Ya gazie mpa. Mpa mma mma. Biko, were ntị onye Igbo n'obi onye Igbo. Agala m ịpụ ebe. Asị m, ị bụrụ onye Igbo, achọrọ m ka ị mara na Igbo akwala ọtụtụ akwa. Anyị akwala akwa agha arọ, anyị akwala akwa agha Bọma, anyị akwala akwa agha Ekumeku, anyị akwala akwa mgbe nwa bekee kwụsịrị nwoke ịlụ nwaanyị n'ala Igbo maka okpukperechi nwa bekee, mgbe onye bekee kwụsịrị nwaanyị Igbo ịlụ di. N'ala Igbo maka okpukperechi nwa bekee. Ugbu a, ihe anyị na-achịkwa akwa ya nwoke ịlụ nwoke ibe ya, ihe anyị na-achịkwa akwa ịgba nwaanyị na nwaanyị nwe mmekọ, ihe nwa bekee iji bịa. Nke bụ eziokwu, ma ọ bụghị ma ndị Igbo mere omenala Igbo, ga-adịrị Igbo la mma. Oji ọfọ kele Igbo, ga-adịrị Igbo la mma. Igbo, mma mma nụ o.